Igbo ekene m unu. Igbo ekene m unu. Ụmụnne m ekene m unu. Ekene m ọra nwoke, kene ọra nwanyị, kene ndị tolobịa, kene ndị agbọghọbịa, kene ụmụazị, wee kene ụwa niile. Nke onye chiri ya zelena ndị ọzọ ndị mere ọba, ndị mere chi, ndị mere ekwu, ndị yọmakụ, ndị lọlọ nke onye mere ya ga-azieri ya. Onye unu na-anụ onu ya bụ dọkịnta Arụizechukwu Bụlanị, ochekwa obodo, udo ndị ụwa, ọba ekpocha ngwuru Enugu Ukwu na Ụmụnre, ambassador for peace. Ọnya ka unu na-anụ onu ya n'ụtụtụ a. Ụmụnne m, dịka m si gwa unu n'oge gara aga, n'izuụka gara aga, agwa m unu n'abalị 5 nke oyibo kpọrọ Fraịde, m gara na-ewetara unu ihe nkọwa dị iche iche. Ụmụnne m, ihe anyị ga-etinye ọnụ na ya taa bụ ihe gbasara ada na ikeli nwaada. Ada bụ nwaada, nwaanyị a mụrụ na be nne ya ka a na-akpọ nwaada. Ma ọ dị 4, ma ọ dị 5, ma ọ dị 6, ma ọ dị 1, ma ọ dị 2, dịzialịgaba. Nwaanyị ọbụla a mụrụ na be nne ya, nne na nna ya mụrụ ya ka a na-akpọ nwaada. Abịakwa nna ya bụ nwaada, o nwere nke a na-akpọ isi nwaada, nke bụ ụzọ tọsịlfa ncha niile ya ka a na-akpọ ada. Mgbe ụfọdụ ndị mmadụ na-aga pamụọ nwa, ma fajebe n'ugwu Hausa, ma fajebe na Lagos, ma fa n'obodo oyibo, ma ọ nọ mba dị iche iche. Ụfọdụ na ọ na ya wee mụọ nwa, wee zụcha anya nwa anwa wee too, fa nọkwala ebe anwa wee kerie ya. Igbo o kwesịrọ. Nwa ọbụla bụ nwaada amụrụ amụ nwere ụmụnna o si na ya wee pụta, nwee ogbe o si na ya wee pụta, nwee obodo o si na ya wee pụta. Iji maatụ, anyị nwa bụ Enugu Ukwu, anyị nwere uru okwe n'ime ogbe dị n'ime Enugu Ukwu. Otu a ka esi nwechaa ma awọ ọvụ, ma avọ ọmịm, ma uru nnebo, ma enu agụ, ma ụmụ atụrụ, ma dịzialụ ma gaba, ma uru beleke. Onye ọnwụ na-amụ na ogbe enunwa mkpọrọ afa, abịakwa n'ime ogbe anwa enwezie ụmụnna dị iche iche. Ọ bụla anyị nwa bụ uru okwe, abịa n'uru okwe, anyị nwere ụmụnna dị iche iche n'ime uru okwe. Enwere ụmụ ike, ụmụ bụla na ọcha, ụmụ anyị afụrụ wee dịzialụ wee gaba. Onye amụ na ụmụ ike amagworo na mbọsị anyị ekeri ya, ebe ọbụla asọkwa ya na-anọ wee mụ ya bụ nwa, anyị edunata ya na ụmụnna ụmụ ike wee gwa uru okwe. Ụmụ ike anwa dị n'ime ya gwa Enugu Ukwu na anyị ekerikwanụ nwa. Ụmụnna anwa ya abịa, ndị ọgbọ na-anụ nwa abịa, abata mbọsị anwa, ụmụnna anwa nwere ya bụ nwa achịta mmadụ 5. Ụmụnna ndị ọgọ na-abịa nụrụ nwa nụrụ nke nwoke achịta mmadụ 5 na wee baa n'ụlọ wee tụọ alo dịka o si kwesị ekwesị. Atụsị anya bụ alo, ekwekọrịta na ya bụ nwa anyị na a ga-ekebie di n'aka onye bịalụnụ na obodo o si wee bịa. Mgbe ahụ ekwekọrịta n'ime ụlọ, apụtazie ilo, ogbe niile ma mmadụ nọ n'ilo na-eche ka amala ife a ga-agwa anyị. Apụtaziazi anyị ṅụbanụ nkwụ na ibe na ive na ọgagbo na ada anyị ekwetego na ya ga-anụ. Ọrụ obodo niile a wee ṅụrụ ya, wee nwee ọṅụ. Ifugo na mbọsị ahụ emeri ya na ụmụnne nwe nwa ahụ amagbuolu na ekebelu nwa badi. Ndị anwa bakwa n'ime, o nwere ife a ga-enyefa ụmụnna na-aba anwa a na-akpọ ego arụmọnụ, na-adọrọ n'ego nke nna a ga-atụri na ego anwa kọwara na anụgo onye a na-ekerigwe. Ụmụnne m, mgbe ị nọrụ n'ugwu Hausa kerie nwa gị, ma ọ nọ na Lagos kerie nwa gị, ma ọ nọ n'obodo na-abụrụ obodo gị na ụmụnna gị kerie nwa gị, kedu ndị ọ dụrụ ike ya bụ ego?
kedu ndị ga-akọwanwu na nwa anwa na-anọrọ ya di ife ọ na-egosi bụ na-elekwanụ nwa anwa ele na amụrụ n'ọnụrụ di Igbo ana m ayị unu taa ka ị na-anụ okwu a ị na-anụ ya zisa anyị n'ebe dị iche iche maka ụfọdụ na-eme ya na-amala ama ụfọdụ aghọtarọ maka onwere ekọwalụfa ụfọdụ weli ya na ya nụgwere ebe a mụọ nwa too ka ahụ ebe a nke rie nwa na nke ka anyị siri apụsị nwa gụnye anụ na di o kwesịrị ekwesị o nwere ndị nwe nwa anwa ga-ajụ ajụjụ ya maka na akọchakwa anụ nwa anwa mbọsị a chọchara nwa anwa otucha wee nọchaa ka anyị na chi esikwu wee nwụrụ ihe a na-enye n'ugwu Awụsa maka ọ bụrụ ụmụnne ya ihe a na-enye n'obodo oyibo maka ọ bụrụ ụmụnne ya o nwere ụmụnna anyị agwa na ada anyị nwaanyị eje egwokwu ibe na ada anyị nwaanyị nwekwa ka o si dị o nwere ụmụnna anyị eburu mmanya wee jee befa gwafa na ọ na-aya arụ gwafa na ọ nwụrụ ụmụnna nwaanyị anọ bulatara ozu nwaada ma mgbe ị nọrụ n'ebe na-kwesịrị ekwesị ka erie nwa anwa nwụrụ ibunata ya ụmụnna a na-ajụ onye dị ife a kedu onye ọ bụ kedu ebe e kebeziri ya kedu mgbe o ji wee nụ di na anyị amakwa maka ya na akọrọla anyị maka ya wee na-asị unu biko n'ihe anyị na-akọwala unu taa bụ ka unu ghọta ife onye amarọ ọtọrọ ya ife onye anụmarọ bịa isi akọwaluo egewaluo amaluo na onye ọbụla ga-ekebe nwa ya ga-erunata ya na be nne ya wee nọrụ na be nne ya wee kerie nye ya o bugoro n'ugwu Awụsa kama sete mmadụ esete ka fa bịa ka eme omenala ka o si kwesị ọzọ na-agwa unu o nwere ihe a na-akpọ aja nwaada ụfọdụ amazi ihe a na-agwa unu na-enye nsogbu nwaanyị ọbụla bụ isi nwaada amụrụ n'ezinụlọ a wee kerie ya na di obodo ọbụla na-eme ya dịka ha si nwee n'obodo nke ha si dị mana anyị nwebụ Enugu ukwu na-akpụ ya aja nwaada onye a na-emeji ebe isi nwaada amụrụ n'ezinụlọ o bugodolo iri bụrụ ofu bụrụ ịnọ ka amụ mana isi nwaada anwa na a ga-emeri aja nwaada anwa ndị ọdụrụ bụ ndị inyom ụmụ nwaanyị a na-anụ ndị megbuolu nwafa ọfa ka a ga-emeri ya ka a ga-eburu ibu ya bụ aja nwaada ha wee kpee ekpere dịka o si kwesị ekwesị andị ọ bụrụ na emere onye ya bụ nwaada aja nwaada o wee nụọ di ebe nsogbu dị na ya bụ na orukwa na be di ọbụla o nwere ihe a na-emelụ isi nwaada ọ mụtara ma emerụ nke na be nne ya iru omenye nke nwa ya nwe orie nye onye rie nsogbu eme mmụọ mmadụ mee ka ọ na-arara oke ya and anyị eme na be anyị Enugu ukwu nwaanyị ọbụla na-emerụ nke nwa ya ara esori ya ọ bụrụ ọgwụ ka omenala si kwesị ekwesị onye ọbụla mmanya kerila ada na mere ya ka jee jụọ ajụjụ ndị inyom kedu ibe a na-akpọ aja nwaada ka eme ya na o kwesịrị ekwesị ka ụfọdụ ndị nụrụ di oji ịmụta nwa ka ha mụba nwa gaba maka na onye mere ọrụ ka esi mee obi ama ndị mmụọ mma ọma ndị mmadụ mma wee na-ayọ Igbo na-akọwala unu onyinye amara Chukwu nye m n'ụwa ka m ji bịa ya ka m ji aga ana m akọwa ya na m eriga nwụrụ m tọsịrị kama na Chukwu maara ka o si tinye n'ime ndụ m si m jee n'ụwa ka m kwupụtara ya ka ụwa were ya na-aga ụmụnne m ọ ga-adịkwa n'unu mma okwu m ọzọ wee na-aje ndị nụrụ di nke na-ewuzi kịta na-amasịrọ mma maka na ọtụtụ mgbe ndị Igbo na-eme ife na-ewe na o nwere ife ọ bụ mana o nwere ife ọ bụ abịara ama ego nwaanyị eduru nwaanyị naba ụfọdụ ara edu nduoku ụfọdụ ara agba nkwụ nwaanyị ife ọzọ ya anụzi bụ na-ejegbo ka eje jikọ aka n'ụlọ ụka ọ dịkwa mma ijikọ aka n'ụlọ ụka mana ụmụnne m a na-esi n'ala were adịgo nkwụ elu bete ka esi edebe nkwụ nwaanyị ọbụla ikeliri eduro ndị oku ya ejikwa nwaanyị anwa m nwa ahụ ụgwọ maka na mkpụrụ obi ara ezu ike nwaanyị ahụ ị na-ekeri maka enyere ma mụ ya okwe kwesịrị ekwesị a na-akpọ ndị oku o ruo na be di ya mụta nwa ọ bụrụ o duro nke nne ya edu onye ndị oku orie anya oribigokwa ọnụ maka na o ji nne ya ụgwọ
ma nne ya ọ dị ndụ ma nne ya ọ nwụrụ anwụ a ga-ebute ibu ndị oku. Ọzọ dị n'ime ya wee bụrụ ihe gbasara agbamnkwụ. Ụmụnne m, ọ bụrụ na ị nwere ego ịgbara ya nke ụwa niile bịa nụrụ ime enye agbamnkwụ ndị ụmụnna. Onye agbara nkwụ nwa ya ma ọ bụ onye nụ nwa ya taa na-agbara nkwụ nwunye ya ka kpaba alo yọba Chukwu debe ego n'ụbọchị nwayọ nwayọ debegide ya mgbe o ji apụ mgbe arọ ka ije gbaa nkwụ nwunye gị n'ịnụkwala ma iji ndị be ọgọ ụgwọ, iji ndị mmụọ ụgwọ, iji ndị efere anya ụgwọ, iji ndị dị ndụ ụgwọ. Kedu maka ive ọgwụ? Nwaanyị agbara nkwụ ya olu obe dị ọ ya amụta nwa ana ọmụta nwa anwa anyị agbanụ nkwụ nwa ya ma agbara nke nne ya ejegbaba nke nwa ya ọ bụrụ nsogbu. Kpata na ndị ghọta anụ onwe nke mere n'obodo anyị nke mma ala asị na a na-agba nkwụ dị otu a lụzi ọbụla agadi nwaanyị na agaghị nwoke a na-agba nkwụ ya. Kedu maka ive ọ bụ? Asị na agbara nkwụ ya mgbe eji wee nụ ya nwa ya wee lụzie ka ọ nụọ di ekwuo na ọbụrụ ọgbara nke nkwụ nwa ya na-aragba na ọ bụrụ ọgbara nkwụ nne ya na-aragba nke nwa ya na-agba nke nwa ya nwaanyị anwaji ewe eji gba nkwụ ya ọ nwụrụ wee bịa gbabịa. Ọ ihe mmadụ fụrụ ka o ji were ama atụ, ihe mmadụ nụrụ ka o ji were ama atụ, ihe mmadụ maara ka o ji were ama atụ. Igbo bụ Igbo wee na-akọwala unu na onye ọbụla na-agbara nkwụ nwa ya ga-ekpara alụ taa na aya agba nkwụ nwa gị. Mbọsị ahụ a na-agba nkwụ ịmara aṅụrị na oke na ọrụ na amala ị nwetara mbọsị ị nụrụ di ma mbọsị ị nụrụ nwaanyị abụ. Mbọsị ahụ agbara nkwụ iji maatụ o nwere mgbe ọ na-aga oluo asị ndị ọgọ nke nwoke bịa ndị nke nwaanyị bịa akpụkọ oche awa onye ọtọsịrị na onye nọ ka okenye ọjisia ka o kpee ekpere na ụmụnna anwa ndị ụmụnna nwe nwa anwa ga-ekpenye bụ ekpere maka na ọba ka a na-agbara ya bụ nkwụ. Oru obodo nọ mbọsị anwa ga-anọ wee mara na ada anyị ejighị ogo ije eji a wee kpee ekpere wee gụọ ọfọ na ada anyị nwaanyị a na-ekebe taa na ọ ga-amụ ozuzu oke, mụọ ozuzu oye, mụọ ozuzu afọ, mụọ ozuzu nkwọ, na ọ ga-amụta oneba ga-azụ. Ndị gboo na-ekwu n'oyi ụfọdụ na-asị ka a mụọ teghete nwoke ise nwaanyị nọ, mana ihe a na-ekwuzi kịta bụ mụrụ na onu unu ga-azụ. Agọsie ọfọ anwa ndị nke nwe nwa gọsie ọfọ ndị nke nwe na-eduru nwa eduru bụ ndị ọgọ anyị ekwuo ọfọ soro ibie lee achịgharịa ọjị tagharịa ọjị gbagharịa mmanya ṅụgharịa mmanya. Mgbe anwa ka ndị mmụọ n'obe nke nwaanyị na-akwado ma na-emegbuo omenala ka o si kwesị. Onye nwụrụ anwụ na-abịa ụwa, onye dị ndụ ara nọrọ ụwa. Onye nwụrụ anwụ na-abịa ụwa ya ka njikwu na mmadụ anakwa na-anwụ anwụ na onye jee ọganata. Ebe anwa ka anyị anọ wee kwadobe wee soro ada anyị nwaanyị wee naba na bịa bedie were omegherie ụzọ. O nwere ndị nya bụ ibe ji taa na ba amụtara nwa na bediva maka o nwere ndị nna ugwu adọrọ mma ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Ihe agwa eji na nna onye anwa ngwa wee sị na ya na-eweta ibe agbamnkwụ a na-akwa eme ya eme. Egbe dị nne egbe adịrị nni egbe ka ọ bụ, nna dị ndụ nna nwụọ anwụọ nna ka ọ bụ. A ga-enye oke dịka o si kwesị ekwesị maka na onye anwa nwụrụ anwụ nwere ụmụnne, o nwere ụmụnna ndị ga-arata oke nnaba wee na-agba aka ebe na ada anyị nwaanyị nụkwara di na-emekwara ibe dị otu dịka o si kwesị ekwesị. Ụmụnne m, ya ka nsị ka nkọwara unu taa na ibe dị na ada erikakwa. Otu ahụ esi wee mee ibe dị na ya o wee nụọ di ka a ga-esikọbekwa mbọsị gịnị mbọsị ọ ga-anakwa maka onye bịara ụwa ga-ana ana. Ụmụnna nwekeriri ya ka a ga-ebunatakwara nwa ada. Onye ọbụla mmadụ ya nọ n'ezi taa wee kerie nwa ya kaba arụ ga natabakwa azụ kịta jeefu ụmụnna gị ka gị na pakpa ka inyefe ibe kwesịrị ekwesị. Ụgwọ na imeri ya ijikwa Chukwu ụgwọ, ijikwa mmụọ ụgwọ, iji mmadụ ụgwọ. Ka a na-ekwu okwu ndụ ka a na-ekwu okwu ọnwụ. Ọ bụrụ sọ ya nwụrụ anwụ ka a na-edozi onu, a na-edozikwa dị ndụ onu. Igbo bụ Igbo na ka nsị ka nkọwalụ unu na nwaada sikwara ike. Onye ọnwụna nwụtalụ nwaada ka ịgbado ya anya. Igbo bụ Igbo ọ ga-adịrị unu mma.
ụmụada anyị ọ ga-adịrị unu mma ka unu na-anụ okwu a. Ọtụtụ mgbe ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị na-asị diba si agbakwa na nkwụ ka eje na ụlọ akwụkwọ jikọ ọnya ịma akwụ ibe ị na-ekwu. Ụfọdụ ọ bụrụ nne na nna si agba na nkwụ si je ejikọ aka n'ụlọ ụka ịma akwụ ibe ị na-ekwu. Nwaanyị ọbụla mụrụ nwa a ga-enye ya okie, nwoke ọbụla mụrụ nwa a ga-enye ya okie. Okpe ejuru asịrọ ibe ejuru ụkpa masị ebe a ga n'ụkpa n'ụlọ. Ọ uche ka eji were agbakọ ibe eji wee zụ ada na ibe eji wee zụ ya wee bụrụ ada. Anyị kirikata chi ya eji chi ya egwu masị ekirichana mana ọ mata ghalụ ka ite eji ọkụ ji gbuo ebe dị ite n'ime mara ite anya ka okenye ji were eke iwe dị n'ofe ịna ọgọbata bere iwu ka aka ya si dị unu were uche wee onye abụ mkpụrụ. Mana ọ dị mkpa na onye ọbụla nụrụ di na a ga-agba nkwụ ya dịka omenala Igbo si wee dị. O kwere gị mee ọra ekene m unu ime nke ụmụnna n'ofu ife kaba nke bụ ka ụmụnna malụ na-emegbu ya ka i wee tọpụ nwaanyị amụ nwa anwa na-agbụ, ka i wee tọpụ ada anyị nwaanyị anwa na-agbụ, ka i wee tọpụ ọga anyị nwoke anwa na-agbụ. Maka na ime ya nọ ka imeta egwu ya oge ọdịnihu onye be nsogbu. Asị na amụcha di na nwunye na a na-achọ nwa achọ. Onwere echukwu kere nwa na ọhara enye nwa na ọhara amụ nwa mana kedu ka esi ebido ntọala na ịmụ nwa ahụ? Ebidoro otu kwesịrị ekwesị ka ejeri ya n'aghụghọ. Ọtụtụ mgbe ụfọdụ ya agwọ jee ịnụ nwaanyị ọra ụmụnne ya ruo obodo ya jesi n'ezidute ndị ama na amalụ m ya eje nụọ nwaanyị oru ori ka ije ebe ndị ọgọgụ ọ ga-akwa n'ori ya na onye ọbụla ga-anụ nwaanyị ya agba mbọ naanị ụmụnna nke ya bụ nwoke naanị obodo nke nwoke rute ndị be nna gị na ọba ya agba aka ebe maka nwa ahụ. Kọta anụ ezinụlọ maala ife ezinụlọ ọbụla gọta anụ ọ bụ ụgwara nwatakịrị anwa ya anụ nwaanyị ka a na-ebi nwaanyị nọ kedu nna gị kedu okenye unu ya dịbịa eduru nwa dị ihe n'aka n'oge ka anyị ilu nwa ka onye na-ebi anya ma anya gị na-eru na nwa na onwe ka o si n'ọka ya ajụ adụbịa. Mgbe eduziri onye na-abụrụ ụmụnna wee bịa eduru nwa gị duru onye ọzọ ọ daba okwu abịaja na ụmụnna gị na-asị ụmụnna asị na ama akwọ bịa na-ekwu onye bụ nwunye ha nwa kedu mgbe a nụta o kwesịrị ekwesị o kwesịrị. Ụmụnne m ka anyị lụgharịa ilulo ndị nwa ba nụrụ di agbarọ nkwụ baba na-alụ nkịta nke echi ka unu jee mee nye na ọ na-emebi ife ọ na-emebi ọtụtụ ezinụlọ. Ndị nọ na mba wee kerie nwa ga-anataba n'azụ jee kwuru na ụmụnne unu ka unu na ụmụnne unu kpaa ka agwa unu ife a ga-eme na eri malụ mimiana utupulu ka eji ama ụyọ ụyọ tupel na aja mara gbakwụgbaba n'ini nwa malụ nna ya malụ ndị ichie. Anụ a na-egbu ka a na-egbu gbuo ya ka esi egbu bọọ ya ka esi abọ. Ọka ka ọ bụrụ bụrụ egbe baa ọbịa ka ya jee chụọ nta wee chụgide nta gbagide nta Chineke ka o jiri o nwetara anụ oyi egbu ọka ji egbe ka ya naba tụgharịzie azụ ya afụ anụ na-aga ọga iru ọga azụ dozie egbe gbagburu etọ buru ya bụ anata n'ụlọ bọgide bọpụta ya mgbe bụ narị mgbe ọ bịa bụrụ m ya iwe na o nwere ife ọ bụ mgbe bụ narị mgbe ife ọ ga-amịta. Mekpere m bụ ka ị na-anụ okwu a ka izisa anya ebe niile dị iche iche onye na-amarụnụ ka ọ marụ ka o were mere ibe ka ọ bara unu. Igbo Igbo ka unu na-anụ onu a ọmụmụ udo ndị ụwa n'Enugu Ukwu ụba kpochara mgbe Enugu Ukwu na Ụmụnri ambassador for peace ọmụ wetara unu okwu a ọ ga-adụrụ unu mma Igbo ebe ọbụla ị nọ na ụwa niile ọ ga-adụrụ unu mma ebe onye nọ na mee na otu kwesịrị ekwesị ihe gbasara nwaada onye nyezi na nsogbu ka mmadụ etufuzi na nwa etufu na ada etufuru nwa etufu. Ma ndị na-eji ezuru nwa ada baa n'ụlọ jebe ozugbo mụba nwa ndị nwe nwa amarọ
ndị ikwu amarọ ndị ibe amarọ onye a bụsị na mgbe nwa nwoke esi chọọ iwe nwa ọghọm na ya agwaghị na ihe anụ ya n'ozu agwaghị na egwute naghị maka na ị kwesịrị ime ibe kwesịrị ka esi eme ara ezuru nwa n'ori ara ekeriri ada n'ori na onwe ndị kwesịrị ekwesị ime ya otu kwesịrị na ọbara igbo bụ igbo ya adịla unu mma ka ị na-egele okwu a ị na-anya n'iru onyonyo anwa ị ga-afụ edemede ede na ya ma akara ị ga-eji nweta m ma onye na-ekwu okwu ka ị na-anụ ya ka izisa anya obodo dị iche iche nwekwa ihe gbaghara ohere dịkwara gị ịjụ ajụjụ n'ihe nkọwa ohere dịkwara gị ịjụ m ajụjụ ga-akọwakwara gị ka anyị kwurie tata anyị were na-agwakwa unu nchebukwara anyị n'izuụka na-abịanụ na mkpụrụ ụbọchị 5 n'izuụka nke oyibo kpọrọ Fraịde unu ga-anụkwa ihe nkọwa anyị ọzọ ihe gbasara diọkpala ka anyị ga-akọwa ife gbasara diọkpala unu ga-anụ ya mbọsị anwa ụmụnne m udo dịrị unu udo dịrị unu udo dịrị unu udo dịrị unu ga-agazie